Ada m nwanyị nwetara enyi nwoke dị 52 years old. Ada m nwanyị m na-agwa gị maka ya, amụrụ m ya n'ụlọ, mana abụ m a classy lady, like enwere m ego, na-alụ ọlụ, nwee ụlọ nke m, na-etake care of my daughter m mụrụ out of wedlock. Ọkwa ịghọtago? So enyi ya nwoke anụnwa m na-agwa gị wee bịa dị too old for her, mana this guy bụ ife niile m chọrọ na nwoke, everything m chọrọ na nwoke ọkwa ya, mana m amara ife m ga-eme. And ada m nwaanyị a m na-agwa unu ife anụnwa dị 22 years old as we speak. O wee megide wee dulu nwoke a na-abata na be m. Ebe afọ ka m nọ wee fall kwa more in love with this guy, mana still o suturu ada m nwaanyị ọkwa ya. Ngwa jụ mụ na ada m nwaanyị wee welie na-ese okwu, sị a na ọ ga-ahapụrịrị nwoke a, ya chọọ ndị ulie, at least ya chọọ ọnụ ndị nọ na 30s ma ọwụ ndị nọ na 40s, nke 50s anụnwa mba, na ọ dịrọ mma. Ngwakọta okwu ọjụ, wee kpọọ uncle ya gwaba, uncle ya gwasị anya, kpọọ enyi ya nwaanyị agwabịa agwasị anya. Ndị a wee nyere m aka wee gwabịa okwu, gwasị anya okwu. O wee luo ofu mbọsị, o wee kpọọ m wee sị m oke ma ọ mee ya ga-ahapụzi the guy ka a chọba ndị set ya. Mana this guy, ee, ọ na-enye nne ada m nwaanyị ya, he takes care of this girl very well, and ọka nụrụ nwaanyị ahụ, ọka nụrụ nwaanyị. So ada m nwaanyị wee kpọọ ya wee sị ya na ya chọzi the guy, wee jebela onwe ya. O wee lụọ ofu mbọsị, m wee fụ this guy ebe m na-ego ife na supermarket, wee jee wee kene ya. Unu mana alove bụ m this guy. Ka m kenesili ya, mụ na ya na-agba bido kpabasịa. Ka anyị na-akpa nnọọ, ịgbago onu na-etili arụ, na-emenwe obele guy. Ihe a ka m na-emezikwa nnọọ, o bido nnọọ mụsawa m amụ very well. Anyị kalibazikwa n'ụka o. Ụka a ka anyị na-akali, anyị akaligide o wee batakwa mgbe ya na ada m nwaanyị na-akwụ. Ọ sị m n'eziokwu eziokwu na mgbe ya bata na ya likekwa m ka afọ m o, ịghọtago? Mana ịmagonu na ada m nwaanyị ka bụ ụzọ wee fụ ka ekwe n'ife a ga-eme. Ihe a ka ọ gwa m. Ebe afọ ka m nọ wee open up wee sị ya na m love kwa gị too much, kama na ịdị too old for my daughter, na ọ dịrọ mma akwa, ịghọtago? Ife a ka m gwara this guy. Ọ sị m anyway, na adult bụ adult, mana ka anyị hapụgodo ada m nwaanyị, ka anyị kwubegodo maka anyị nwa. Ife a ka mụ na this guy kalibazikwa kalicha, anyị exchange nọmba, ịgbago onu m wee na anyị ebido kpawakwa. From ịkpa anyị na-agbabidokwa wee yịba oyiyi ka anyị na-ayị. Mana since afọ, mgbe ọbụla m chetelu this guy, cheta ada m nwaanyị, na-eche kedu ife ada m nwaanyị ga-eche kịta, kedu ife ọ ga-eche ma ọ malụ na mụ na this guy na-akwụ. Ada m nwaanyị ga-asị na njọs gbagha anya aka na lie enyi ya nwoke, mana n'iru Chukwu na iru mmadụ, this guy efitere ada m nwaanyị, ọ dị too old for her. Mana ọ dị unu ka ada m nwaanyị ọ ga-ekwete na ọ dị too old for her? Mana ọ dị unu ka ada m nwaanyị ọ ga-ekwete na nsị ya na this guy ayizina maka na ọ tọliarị nne? Ka ọ dị unu ka ọ ga-asị mba na m gbaghara aka na lie enyi ya nwoke? Ihe a wee dị n'ilu m nleta, amarọ m ife m ga-eme, maka na achọgo m ka m kpọta this guy n'ụlọ, and this guy is willing to marry me. Another thing wee bụkwalụ, unu agbagolu na this guy na ya na ada m nwaanyị ayigo isia kịta anụnwa, mụ na ya na-abọ na ayị. Kedu ife a ga-akpọ nke afọ? Ka ife a ga-akpọ ya? O mesiela nwa mee nne, ee, ma uncle nkọlụ ma enyi ada m nwaanyị nkọl. Ihe a wee gwu m ike, amarọ m ife m ga-eme. M wee chọọ ka m mara ife ndị mmadụ lo. Nwanne m, kedu ife ilo? Kedu ife ọ dụghị ka nwaanyị a mee kịta? Ee, ọnya kpọta nwoke anụnwa gosi adị ya nwaanyị the willing to marry this guy after ihe niile ya na-adị ya nwaanyị gara, ka onye just hapụ this guy ka o jebela onwe ya, maka na ọ ga-akpatali ezigbo nsogbu in future, even people ga na-enetuzi ya anya. In fact, amụrọ m ife m ga-ekwu, mana ọ bụrụ na ị ga-esi ozi a, nwanne m, gwa anyị filo na comment section, maka na ọ ga-enyelu nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị, daalụnụ. Ka ọ dị n'ụbọchị ọzọ, ma nyekwazialụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị.